ezigbo mụrụ nze m ọzọ abịakwa m ka nsị abịa ọzọ na ndị otu Mathias amara m na ya aghala unu ike n'ọkụ tupu unu ezuo ike. Amaghị m na ụfọdụ oge m a na-ajụ unu asịgo unu na-efe arọbi n'agụ kọntinu unu megwe n'ihe unu na-eme at the end of the day agbacha ọsọ mee gị agụọ mmadụ. Kedu ihe mere m ji ekwule ha 2-3 years ago, or 2-3 years, 2-3 years ago, or 2 years ago, a young man called Aku Zion, he decided to be below Mathias in his, that Mathias across the boundary, which there are proofs to it. Mboje kejeme Mathias arrest. Ndo tu Mathias go aka na egbe bulu. Onye police, ya na onye police zowe egbe ihe anu n'ụkwụ dị ga ida. Ibulu onye nke aje wo n'ụkwụ gbaji. Fast forward to few weeks later, Aku Zion will pay a visit and promise to take the young man out of poverty, set up something for him, and make sure that again the young man went a long way. Ebuzo wete ego nke izizi. Aguchi ego bụ na ego ezuru ezu. Ọ bụrụ na mistake is coming from Aku Zion party, because according to this set ego, they thought to know the amount he wete or no borrow that amount. Mathias well the thing were trend there. Not knowing that that young man he na gunu life update. Not knowing that that young man jego Aku Zion si because he nyekpone the whole money. Si melo nwanne nwoke transfer na account ya. Man know this one Mathias but na drag Aku Zion maka incomplete fund. The young man never said anything about it. I don't with Aku Zion West week ebo de la don na akpali maka ihe o man oboro nya nwame. Obo no unu police balebe take the matter to police. Can the police the government better take care of the matter? No, for somebody volunteer. Now fast forward to that again. He bu nekwa de akoko yezo. And Aku Zion jukwa women ka men kozo. Ndo ka jukwa men ka men kozo. While the fault is coming from you people. This young man unajube kwa na sia kedu nwanne nwoke a emere that transfer unajube kwa na ya. Kedu ka onye otu no ye fully well na o man unu ya na ya data ego ha no ọgwụ. Why would you not hide some money from you people? And why are people so much interested in ego that young man here? What? Kitunu sununu free hospital, the best hospital, Maluzo India, Maluzo Pakistan, Maluzo everywhere. Why not take that young man? Because that young man stand to become a proof that what you people are preaching is correct. Today, that young man je krochi saga. Ihunu do kwapu yawe every year na wata Aku Zion and don't akunu njom bobu na Zion be the 100 days closing prayer fasting na ko na akunu njom. And then this video na nelo ni anisi ko de kwan Mathias na ndị otu biko na ana m ayo na ayo hapụrụ no Aku Zion aka. Hapụrụ no Aku Zion aka maka mme igwe mmadụ egwu ebe ahụ. Alumokolie o nwere ike na ama onye alumokolie awụ. Alumokolie with that boy, that man, abi that guy. The police gbara egbe n'ọba. Ụbọchị ndị police jere arrest Mathias na headquarters ya na Mpo. That guy jere na onye police egbe maka na ọwụ Jackson. Ọ gwara obeji, ọ gwara anwụ. Jere na onye police egbe, onye police wee gbaa ya egbe n'ọba. It happens that now, out of church mind, Aku Zion, out of opium, Aku Zion now decided to pay him a visit. I mean, no weapon. Ebe ha dumpuru ya. We pay him a visit. We water 1 million cash. We support what the guy. Of which na on a normal they guy on account this guy ka suppose to here by the way. Man na no nde anya chachacha nde wayo. Eburu ego nye ha cash. Aku Zion we kwokwase the guy ngwa we sie na owu na obinie na ife na eme emecha adu mma. No ye nye 2 million we support oya ni for na oshori ibe. Ute aka Aku Zion si we biacha nu na ogwu. We na basikwa alo onwe Christmas o maka okwu no ka nwoke na-ejere onwe yo ife awu eme. Otepu aka ofio ojukwo we wulu ego onyinye ojukwo we wulu from ego free na ebute from Zion kam esi we wota 200 1 million we nye ha
this one jukwo garese ofio hawori make we mockery of Aku Zion ebe niile, make we mockery of Aku Zion ebe niile. Now it happens that of recent 3 weeks ago Shekwube second in command de Mathias we jekwa buputa 200 ego do na 1 million we kwuo na ego nu Aku Zion nweta more than 2 years ago, if not up to 3 years ago. Na ego nu Aku Zion nweta more almost 3 years ago. Na ha je tie na safe. Now question na jo. So nu wo je 1 million chetebe so kunu we prove nonsense point no way ifunu better the money aka no way ifunu chi. No why na the guy na ta ofu. Why na the guy ya dey nweta proper medical attention. The guy in Oduka na atompo ya atompo. Now the guy when we got either a pressure ka Aku Zion nye 2 million okweli na nkwa. Alumo okoli ana majoga ajuju. Etara akwụkwọ ka ese udo. So na 1 million ewotalo ka ewe treat you. Na ida we na ewoje 1 million na jedewe e use ho ye use. Do you think that the same 2 million is going to come out from a different source that is not the same source without the 1 million? It's a question natural. To you, in a pressure, 2 million, we are asking not there. Ndo to Otu when you go receive again, when they make mockery of when you go without proper appreciation. What is the business of Aku Zion in all that drama? What is the business of Aku Zion in all that drama? Problem don't go na government yo, because police will. So can you tell me the business of Aku Zion in all that drama that happened? Yes, Casey was between Onya and Onya. You were not anywhere in the picture. You just wanted to claim that you are a James Bond. Police no na even police were tagging over. Or that's out of church mind them madu or that 1 million ego gune nye buhumadu without alcohol donation, without alcohol open fundraising nyaka madu wote we bia nye if also no ju settle we no deputy go nye na Zion. And after how many years unu chokwa ka unu confirm mo na ego anu na emeto ha aka unu need he Shekwube gosikwa ego. Say no, the same money Aku Zion nwetalo 2-3 years ago. Unu jedewe na bank. Una achọghị return ye. Man una achọghị use ye. But you still want the same person to give you 2 million in the name of nego kwere una nkwa. Anya adọghọ mma. You have to be very, very careful. One kobo na area ya baraka until na pota clarify ya to people. Because you can't tell me that you are lacking money. You can't tell me that you are desperate, pressuring na buy Aku Zion 2 million. Whereas not 1 million they use. So what is the essence of looking for another 2 million when you have not used 1 million? You need to clarify the matter. You need to water. With the money. The money. Amara ife meleme. Owu na ikoho ama nisi ntu. Ka amara exactly ebe mmiri house we go bi ugbo. Nothing for you. And it stops go na ma Aku Zion Idume o. You other go ma akụkọ isi mbe n'isi o. Ma akụkọ ugogo n'isi o. You other go it stops na alum nnukwu ogam o. Stop bothering my boss. It stops na nnukwu ogam. Because how can you explain it? Come out and tell us what exactly happened. The news is that you were abandoned, you were not properly taken care of. So how can they not be taking proper care of you when there is cash down? They will lose the money. They will now say, whereas they go that they will to use it. So can they also operate from the same source? 2 million in yes, whereas now 1 million is from the same source. But that would they use for obvious reasons best known to you people. You need to clarify to us why that money has not been used. Whose decision call? Is it your decision?
Is it the decision of Mathias or is it the decision of the whole women Abuja eziokwu na ndụ brethren? Ịkọwachala anyị wee mara. Until then, be very very careful ka ị ghara ịzọ okwu na nsị apụki ezugo here.